Ness-ana TV. Onye ka nkene onye na-akụ onye batara taa nnọọ ndị enyi m ndị mara ihe anyị ga-amụta bụ okwu isi. Okwu isi. Today we'll be learning head words in Igbo language. Okwu words. Isi, head. Okwu isi. Ndewo. Nke izizi bụ gịnị? Ntutu isi. Ntutu isi. Hair. Ntutu isi. Ala isi. Ala isi. Scalp. Ala isi. Egedege ihu. Egedege ihu. Egedege ihu. Forehead. Anya. Anya. Eyes. Anya. Ndewo. Nku anya. Nku anya. Eyelashes. Nku anya. Mkpụrụ anya. Mkpụrụ anya. Pupil. Mkpụrụ anya. Imi. Imi. Nose. Imi. Oghere imi. Oghere imi. Nostrils. Oghere imi. Ọnụ. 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 Mouth. Ọnụ. Egbere ọnụ. Egbere ọnụ. Lips. Egbere ọnụ. Eze. Eze. Feet. Eze. Ire. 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 Tongue. Ire. Ntị. Ntị. Ear. Ntị. Agba. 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 Cheek. Agba. Ụga. Ụga. Jaw. Ụga. Ụga. Ndewo ndị enyi m ndị na-eme nke ọma, unu emeela. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ maka nghọta zuru oke. Ntutu isi. Ntutu isi. Ala isi. Ala isi. Egedege ihu. Egedege ihu. Anya. Anya. Nku anya. Nku anya. Mkpụrụ anya. Mkpụrụ anya. Imi. Imi. Oghere imi. Oghere imi. Ọnụ.
nụ egbere ọnụ egbere ọnụ eze eze ire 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 ntị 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 agba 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 ụga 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 ndewo ndị enyi m, unu emeela nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.